ekenekwa m n'ụwa na-asụ unu nke onye chi ya zere nwanne mmadụ onye na-afụ ihe onyonyo ya bụ nwanne anyị nwoke bụ Apostle Shigbo nke bụ eziokwu bụ na abịa na eji ịtọrọ m atọ na eji mana ka anyị debegoro eji n'akụkụ ka anyị gwa onwe anyị nke bụ eziokwu. Apostle Shigbo, afụrụ m ife onyonyo i merụ ebe ị nọ na-agbacharị maasị Ezeakụ na nke a ji mee nke o jikwa ọ bụrụ nọ na-akparị ụnụ nwa bụ ndị ụka, o jikwa wee bụrụ nọ na-agwa unu okwu na-ataghị eze. Nwanne mmadụ ka anyị gwakeneri onwe anyị nke bụ eziokwu. Ị na-eme ife afọ ị kwesịrị ime asị onye ụka ewee na-akparị gị ka Jos na-akparị gị na nkịtị na-abụ ihe a bụ ajụjụ m chọrọ ịjụ gị. Ị nọ na-asị body of Christ nke a ji mee nke a nke a ji mee nke ọzọ. Ọ bụrụ na maazị Ezeakụ ọ bụrụ na okwugide ife a nwee chọọchị agbara ọkụ ma ọ bụ na o nwere chọọchị emere ataki na body of Christ ga-eme nke a mekwa nke ọzọ na mgbe afọ ka unu ga-egosi ike unu na-eke nwanne na ahụ nwanne gị ka ị na-enwe ike. mana ị nọ ndị Boko Haram na ndị ukwu na-agba ụlọ ụka ndị be anyị ọkụ ebe ndị be anyị na-eje ụka nwanne a na-agba ha ọkụ stedi. Enwebeghị nke unu nwawu body of Christ nwanụ, enwebeghị any of them unu mere one or two things gbasara ya. Unu nọ mgbe gara aga egbuo nwanne anyị nwaanyị a na-akpọ Debora maka na o kwuru otu ihe maọbụ nke ọzọ gbasara ndị na-akpụ isi n'ala. Kemgbe afọ eji gbucha nwanne anyị nwaanyị ahụ bụ Debora, kedu ife unu nwa merugoro? Unu nwa ifeel like na unu body of Christ o jikwa ọ bụrụ na unu na-eme nke a mee nke ọzọ, kedu ife unu menugoro? Maazị Ezeakụ ị na-akpọrị kedu ife njọ ọ gwara gị? Nọ na-agwa ndị be anyị gwa anyị nke bụ eziokwu dadị na nwanne na-enwere ife dịka na Jizọs na-enye ọrụ na ịdị ife afọ adịrọ, na Jizọs nọ na-edozi obodo na ịdị ife afọ adịrọ, n'ihi na-eche Jizọs ka o weta gị 21st delight nwanne na ịdị ife afọ adịrọ, n'ihi na-eche Jizọs nwanne ka o mee mirakụl n'obodo a na-aghọ aghụghọ na nke ikpeazụ ka ha kwụsị aghụghọ ha na-aghọ nwanne na ịdị ife afọ adịrọ. Ọkwa ife nyawụ maazị Ezeakụ na-agwa gị, nyawụ Mathias Ezeakụ na ọ na-agwa gị sị gị nwanne na ife na-edozi obodo bụ gọọmenti, nnọọ gọọmenti ga-edozi obodo. Nnọọ gụnwa na onwe gị nọ n'isi ụka nwanne ga na-agwa your members the truth. Ọkwanye ahụ ife Mathias Ezeakụ na-agwa gị nwanne mmadụ atọwakwana ụtọ si wepụ aghụghọ, atọba ụtọ si wepụ aghụghọ ka anyị hapụ iji na-eme nwanne gị gwa nke bụ eziokwu kama ị ga-esi n'ụzọ ọjọọ ahụ isi na kama ị ga-esi na-echegharị nwanne mmadụ ị nọrụ na-akọ ife dịka moto ọ na-agba. Ọ bụrụ na ụnụ nwa ntụ esi na ụnụ wụ body of Christ na ụnụ nọ na union ujikwa onwe meeting nwanne, ọ bụrụ na ndụ ụnụ body of Christ na ụnụ emuvugo one day jee na gọọmenti house nwanne jee na-ekwu na ife a na-eme anyị nwa bụ citizen na ife a na-eme anyị adịrọ mma. Ọ bụrụ na ụnụ emuvugo na ụnụ apụtago one day nwanne tụkọrịta alụ jee na ofu gọọmenti house jee ebe afụ jee na-ekwu okwu kwuo na ife afa na-eme nwanne abụrụ ife kwu maka fa wee otunye ha na anya bụ oche ọchịchị. Ọ bụrụ na unu emego nya bụ ife nwanne mmadụ echọọ m na ijiokwu a na-agwa ụnụ na ụbọchị tata echọọ m na ọkara edo ịnọ na-asị onye na-amụ amụ maka ntụ ahụ onye Igbo esi ozi nọ na anya bụ oche ọchịchị na onye na-amụ ya amụ na nke ikpeazụ a na-ekwesịrị inyocha ya ka a maa na ọkwa onye Igbo ọga iji ji ntị ike na-eso ozu ana n'iyi. Anọ bụ na mbụ na-agwa gị ife ọhamadike ndị Igbo kwuru, na-agwa gị amụma ahụ o gburu ebe ị kọnfam ya na amụma niile ọhamadike ndị Igbo na-egbu nwanne na facha na-abịa na mmezu. Anọ na-agwa gị otu ụzọ na amụma ahụ o gburu nye nwere onye Igbo ọbụla etinye na anya bụ oche ọchịchị na foundation eji wuo weta nya bụ ụka afọ nwanne na ndị afọ wetara gị ụka afọ ọgwa ha nwa wetakwa nya bụ ọchịchị afọ enweghị onye ọ na-efefọ. Nya bụ ọchịchị afọ debere mụ na ọ na-abụ isi n'anya tata dị ife a ndị ahụ wetara gị ụka afọ ọha nwa wetakwa nya bụ ọchịchị anọrụzie na-agwa gị sị na ụzọ isi abụla ezigbo ụzọ na ihe ị na-eme na ị na-etufe ndị be anyị ụzọ. Ị nọrọ ebe ị nọ na-aba mba unu jikwa owuru body of Christ, ịnụ wụ body of Christ nwee pawa dị iche iche na-eme nke a na-eme nke ọzọ. Ị nọrụ ntụ a na-egbu ụmụnne anyị na-eje ụka na mgbago ugwu a na-egbu ufe anyị nwere ife ikwuru. Ị nọrụ a na-agba ụlọ ụka dị iche iche ọkụ na mgbago ugwu enwere onye ashọ na ọbụla nwere ife ọbụla unu kwuru olu ha na ahụ nwanne gị maka na ịfụrụ na onye Igbo kwuru okwu fọdat iri ya atizie kịta sị ka ịma na unu nwere body of Christ. Gekwa m ntị ka m gwa gị nke a ka na-ekwu okwu n'ọnụ nke ahụ ka mbido ịma na a na-ekwu okwu nwere onwe. Ọtụtụ n'ime ụlọ aghọtara ife dị n'ime ya bụ nwere onwe afọ, mana mgbe e nwetara ya bụ nwere onwe afọ ka unu ga-aghọta the meaning of nwere onwe anyị na-etiri mkpu ya. Ịnọrọ na-aghọgbu ndị be anyị na-anapụ ndị be anyị ọkpọna ego niile afọ a na-atụkọtara unu ego niile ahụ a na-asụkọ unu enwere ike iji eme otu ife ga-enyere Igbo aka. Nwanne ife merụ nya Mathias Ezeakụ ji wuo kapụrụ n'ọnụ bụ dadna gị nwa bụ onye isi ụka ị ka nwee more popularity of people, ị ka nwee people nọ under you. Enwere so many people nọ under you na-anụrụ gị okwu ya bụ ịgwa ha si ya
tinye n'aka ka anyị mee na ife dị ncha ka anyị mee na ife dị ncha na eme ife a nwanne na ga-edozi obodo na ọ bụrụ na eme ife a na-aga arụ nyawụ kọmpanị ahụ a na-ekwu na adụghọ na nyawa obodo na ọ bụrụ na eme ife a nwanne na oge eweta ọganihu na nyawa obodo kama unu ga-eme iwu na-efokọsọ ndị dị na-ana ego unu efokọsụọ na Jizọs si na onye akwụọ taịtị na onye afọ ga-anwụ na onye akwụọ taịtị na nke a eme eme nke ọzọ kama unu ga-eme ife unu kwesịrị ime unu efokọsụọ n'ihe gbasara ego ihe eti ịpụtakwa ị na-agwa membas gị si ada na Jizọs na-enye ego na Jizọs na-eprovaid ihe eti ọ memba gị ahụ ife na-atụrụ gị that money ị na-eme use of ego kọ gị that me your member wee ife ị ga-agwa ha tụkọtara gị ego ịpụtakwazi ị na-agwazida your member na ego kọ ha nwanne na Jizọs ga-enyefe ego onye na-aghọgbu ibie kedu onye na-aghọgbu ibie ka anyị gwakọna onwe anyị nke bụ eziokwu n'obodo anyị a n'ọnọdụ anyị nọ tata dị nwanne n'ọdụ anyị ntụ a nwanne otu unu nwawụ ndị isi ụka otu unu si debie maka ọ bụrụ na unu tinyere aka na-ekwu na ife a na-eme adọrọ mma ọ bụrụ na unu tinyere ọnụ nwanne tinye aka tinye iji ụkwụ ma na-eje ije dị na nwanne na-ekwu okwu dị na ya na ife ndị ọchịchị na-eme adọrọ mma nwanne mmadụ mụ na ọ na-aba karị n'ebe anyị nọ tata ife a mụ na ọ na-ahụ na-ebegheri ya ekwuru jere na ya ekwuru jere na nwanne anyị akarị dị na-ekwu ya tata dị ife a unu so n'ihe ghasara n'Igbo unu nwa bụ ndị ụka unu so na-arụ meri Igbo unu so n'ihe mebiri ya n'Igbo o nwezi onye fụziri na-agwazi nke bụ eziokwu na-agwazi ndị be anyị nke bụ eziokwu ụna chiri so onye ahụ nwanne ifirife mata ya sị na-agwa gị confirm truth akụlọ mmiri eziokwu akụlọ mmiri ka ọ na-agwa nwanne 100% truth ọ ife mata ya sị na-agwa gị ịchọ iwere okwu eme ife ịchọkwanụ nwanne ka nọrọ ebe ị nọ na-ekwu otu ife kwere gị mmiri ga-achọjọ onye jere ọrụ na oruo ọ bụla ife ị nọ na-ekwu one body of Christ nwanne one body of Christ kere ebe ị nọ arụ niile a na-eme kemgbe kedu ife unu mere nothing onye gwazi unu eziokwu ama nna ya eshie onye gwu unu eziokwu ama nna ya eshie apọstụl Chigbo onye ọbụla na-akwanyere gị ugwu dị ụtọ na ị nwere amamife na Chukwu okike abịa ma na ọ gọziri gị wite amamife ị kwesịrị nwanne ka ị were amamife gị ahụ wee na-ekwu okwu bara uru dịka ị kwuru nya afọ nwanne na enwerekwa ife ọzọ ga-azụ anyị nwa bụ Igbo na-abụghị iji na-ekwu okwu nwere onwe nke afọ onye ọbụla kụrụ gị aka na ya mana ịfụrụ nke ihe gbasara ụlọ ụka ife gbasara ndị isi ụka so debe nya bụ obodo n'ọnọdụ anyị nọ tata ifuru ife gbasara ndị isi ụka na-esugharị ohi ihe nna na debela anyị n'ọnọdụ anyị nọ tata nwanne ọ bụ na ndị ọchịchị werita ndị ọzọ debela anyị n'ọnọdụ anyị nọ tata bụ ndị isi ụka ndị isi ụka debela anyị n'ọnọdụ anyị nọ nwanne ifuru ife gbasara ụfa isaida na unu chegharịrị ma ọ bụkwanụ mgbe ọ ga-ebido ime nye nwere onye kọmplenụ ọdụ kịta nwanne onye ị na-anụ sọsọ onye na-ahụ sọsọ Mathias Ezeakụ ka ị na-anụ onye na hiti ha ntụ a wee na-esu gị oge na-abịa don't worry aṅụ na ngwọ na nkwụ na-abịa aṅụ na ngwọ na nkwụ na-abịa ịghọtago oge nke ahụ na-abịa ọ na-eme agụ ọwa na-ewe ogo otu ya bụ ụnụ aṅụ na ngwọ ka nọ ịnụ n'ebe ụnụ nọ na-aghọgbu ndebe anyị na Jizọs na-enye ọrụ na Jizọs ga-etinyere gị ọkụ na Jizọs ga-edozi obodo na Jizọs ga-arụrụ kọmpi ka nọ ya ebe ụnụ nọ na-aghọgbu ndị be anyị ụnụ agwana ndị be anyị nke bụ eziokwu ife ụka ọbụla n'obodo oyibo nwanne onye Igbo bụ nya bụ ụka jee ebe afọ ife ụka na Malaysia ife ụka na Indonesia ife ụka na other countries nwanne jụọ ese ọfụma onye Igbo du n'isi ya onye Igbo bugata anyanwụ ife ọsọsọ ụnụ ka anyanwụ Jizọs nwụrụ ka m na-ajụ ụnụ ọsọsọ ụnụ ka anyanwụ Jizọs nwụrụ maka ya nyawa ajụjụ m na-ajụ unu buru fọmatị edelu ntụ esi wee dee ihe gbasara ọchịchị anyị unu eburu nyawụ fọmatị na-atụ ndị be anyị jee na mgbago ugwu ka ije fụ otu esi agba ụlọ ụka ndị be anyị ọkụ ka ife otu esi akụgbusi ndị be anyị ka ife otu esi egbusi ndị be anyị ndị na-eje ụka ebe afọ ụnụ nwa one body of Christ nwanne enwebe nke unu na-ekwu okwu enweberekwa ife unu merụ o ruo na nwanne gị gwara nke bụ eziokwu na ịpụ ọchaka nwanne onye rie adụ ọdụ onwe mgbe a na-eme ka atụ onye vootu nwanne ka anyị na-agbasa nyebe ozi na-agwa ụmụnne anyị nye nwere onye tụnyere mmadụ na nyebe oche ọchịchị nye nwere onye Igbo pụtara na nyebe oche ọchịchị na ife na-emenụ na ọhamadike ndị Igbo kwuru na enweghị ife ka etinye mmadụ na nyebe oche ọchịchị ụnụ kachie ntị asị ijiji ntị ike iwu ịkachie ntị je tụnye mmadụ na nyebe oche ọchịchị oruzie na nke ikpeazụ ọ bụrụzie na enye oziwu nyebe oche ọchịchị ahụ enwezi onye mụrụ amụ ịbaba si na onye ahụ abụọ nwa afọ Igbo ọkwa ifuru ijiji ntị ike ọbụla a na-agwa okwu owo kachie ntị soro ozu baa n'ini mgbe afọ ọ na-aba n'ini ahụ mụnwa na nwe m ga-eme ezigbote celebreshọn iwe ewe na gị nwanne mmadụ agwaba ntị na ntị anụghị eburu isi ya na ntị esoro ọsọ ụnụ ebido kịta na-akwụba okwu nwere onwe ọsọkwa n'ụnụ nọ anyị na ebe ụnụ nọ na-eme alụ niile unu na-eme n'ụlọ ụka na ụdị na ụnụ na-aka ụka nọ anyị na ebe ụnụ nọ na-eme alụ niile unu na-eme na ụdị na ụnụ na-aka ụka nwanne mmadụ emesịa mmiri ya achọje onye jere ọrụ
ịfụrụ emecha mmiri ya achọjọ onye jere ọrụ oge a ka ọ ga-aha m n'ọnụ ya gazielu onye ngo ya gazielu onye mbara ya gazielu nwoke gazielu nwaanyị ise